Afambo Gerard Ogbenaya. I will Anaedo. I brave a Kushumaka, Kesibo, Asosibo. Never in there one. Afambo John says I got ever do a Kushumaka, Kesibo. Afambo Afamifna Michaels. I'm a member of Anaedo. I'll be here. Kuzumaka Hotel Sasibo. There was the Afambo Friday Valentine for Ono Anaedo. I ain't got a Ikuzuma as a Sibo, Yamotapalo wine. Igbo Mamano, wake an airmoon. Omwakana, or Ibe, Victor Ibeka, Million Willow, Igbo Odinma Anaedo. I never attend Igbo Anglican Church. I have a program, I want to do Odinma Anaedo. It's in the Igbo Anglican Church. I just cut our corner. When they make sure that no more kind, I come to see a case as we or if I do well in their back. The one I kept them, they got for Onisi. I have was your way of. Okay. The buyer can name one. Omo case Obiora, Okochukuna. Christ Anglican Church and Igbo Anglican Church. Ndị niile n'ebe a bụ ndị Igbo, bụrụ ndị Odinma Anaedo. So ihe anyị na-eme bụ ijikọ aka ọnụ wee kụziere ụmụ anyị ka esi asụ asụsụ anyị, kụzikwara ha ịtụ egwu Chineke. So that is ebumnobi anyị ka ha nwee ike ghara irofu ebe ha si wee bịa. And onye nwe anyị ga-enyere anyị aka site na amara Chineke. I will measure in our Jesus. Christ Anglican Church in Irvington, University. Only seems to work. I am a Odinma Anaedo. If I see a Kushiro Makai associate,